Achọrọ m ịjụ anyị nwa bụ ndị Igbo, why are we like this? Why? Ajụ ka m na-ajụ. Why is it that a lot of ndị Igbo anyị nọ na this social media just na manipulate a lot of our people? This is selling of na ihe etila anyị. Ife mee kamazi anyị ga-ajụ ajụjụ, kedu ife bụ the reason? Kedu ife mere eji wee mee onye anyị ife dị etu a? Anyị apụta na social media na-agwa ndị be anyị ife a ha chọrọ ịnụ, na ihe etika gị, na afụrọ gị n'anya, eji were ya akpọ gị asị. Na achọrọ m ịjụ gị, ndị ahụ ị na-asị na afa ha etiri gị like ụfa. Let me tell you something. Achọrọ m nwee ihe ọ ya mpụta na m agwa unu ebe a. Ifụrụ anyị nwa bụ ndị ojii, all of us are facing the same persecution all over the world. Do you understand me? Afụrụ m any reason imegide m n'ụwa m ga-eji wee bido practice tribalism. Ihe eti onye ojii ibe m, ihe dị etu ahụ adịrọ. Do you understand me? And this is why I want to tell you, start dealing with the people individually. Do you understand now? Only if you make hate onye Yoruba, hate onye Fulani, hate onye Hausa, hate anybody but my kind, Bukola Mbu, because all of us are facing the same persecution all over the world. Do you understand me? Now, can you make you about onye Yoruba money and abon make it also? Now you engage here, money and abon make all ife. Obun or double money and ab. I will distance myself from him or her. Etu a ka ọ dị ebe onye Hausa na etu a ka ọ dị ebe any black man encounter n'ụzọ nọ. Etu a kwa ka ọ dị ebe onye Igbo nọ. If I encounter you, mụ na gị na-abụ mekọ ife, ọ bụ na ọ dabalọrọ mụ na gị, I will distance myself from you. Ya kpatara ndị Igbo ji wee sị that na ngwele niile makpu amakpu na amarọ nke afọ na-alụ, na ife ọbụla dịbe oke dịbe ogene, na ebe ọbụla egboro aja na ngwele na ebe afọ. Na kedu ife m ji ekwu ife a? Nna anyị ukwu bụ Chris Nwabezengige, former governor of Anambra State, bụ former minister under Buhari. Do you understand me? Ka ndị EFCC bịara whiskey him away. Ndị be anyị wepụtakwa na social media wee ma ife a na-akọ na o mekwago onye Igbo ọzọ, onye Igbo nke a, nakwa anyị na-ekwu ya ekwu na afụrụ anyị n'anya na this country. Ihe a niile ị na-ekwu without asking the proper question. Kedu ife bụ the problem? Ọsọsọ ndị Igbo ka ebu politicians ndị EFCC megoro arrest. Mara mi ka nọkwa ndị aka na-edetain ya. O kwesom ndị Yoruba kwa ndị EFCC jikwe. Why is it that na-abịakwala na nke anyị, instead of us asking the proper question? Nne ụmụnne m na-aga na-asị gị that na fada Igbo tiki. Nwanne onwere ife imegidere n'ụwa ka ihe bụrụ onye Igbo more than other Igbos. Come in as no understand na the different. We are not Igbo more than every other Igbo person in Nigeria. And if I know a lot of our people don't ask the proper question. Ano katara bia bunu ngige. Kedu ife mekwene na abia lo buru Peter Obi. Kedu ife me na ebubere abalibe. I had to say the proper question. Now, the FCC release go statement concerning Nna Ukwu bụ Chris Ngige. If we refer the labor, alleged 2.2 billion fraud, EFCC arrest Labour Minister Ngige today. Yeah, that type of Friday. Do you understand me? And here no as no 8 count charge. So, can even na kowale geba. Ebo bo that in Africa kita na ife ji wee jide Nwabezengige bụ olu na court ọzara ọnụ ya, ọ bụ that no the free of ihe a na-ebi alapụ ya ọnaba. Obi anọ dịrọ free kita na-akwụgharị. Ka anyị kwụsịkere na ife a unu na-eme oge ọbụla ihe etili ga like lọ gị. Gị nwa na-akọ ife afọ like kazi onye Hausa na onye Fulani. Gị nwa na-akọ ife a like ka onye Yoruba. Ife mee na be anyị. Let us start asking the proper question. Ọ na-aketa echi niile kịta. Onwe ka esi bịa bụrụ Ọjụzọ Kalụ. Mmadụ apụtakwa na social media na-eti otu na na-agwa ya agwa ndị one Nigeria. Why are you making such statement? Ọ bụ that na o nwere onye bụ politician ndị Igbo enyere ego ka o wee rụọ ọrụ. Ọ bụ na ọrụ ha ọrụ ọchịchara ituo ndị ziri ọrụ abịa kpọọ ya for accountability. Ọrụ ebe afọ clear onwe. Ọ bụ na ọ dị free alapụ ya ọnaba. As simple as that. Une project is in ife anụnwa hate among ndị ojii. Na nke hate le anyị hate n'ụwa adịghị enough.
ekenekweni m unu. Ndị Igbo si na onye mara asụ ya sụọ n'ikwe, onye sịkwa na ọ mara asụ ya sụọ n'ala. Mụnwa nwere ike practice tribalism n'ụwa, ma I can never do that, and that will never be part of it. If I deal with you and Olulolu mụ na gị na-abụ, I distance myself from you. As simple as that.